Hi lovely kids, welcome back to my channel. I'm your Igbo teacher Adaeze Ono. Ndewo na ụmụọma nọ n'igwe mgbasa ozi YouTube maka bụkwa mba Adaeze Ono, onye nkụzi unu n'asụsụ Igbo. Isiokwu anyị taa bụ akụkụ ahụ mmadụ. Our topic today is parts of the human body. Please click on the subscribe button if you've not subscribed to this channel before. Also click on the like button, the share button, and also turn on your bell button. Remember that the lessons are coming in from Adadiorama Igbo Language Academy. We have classes available for kids and adults in diaspora. For further inquiries, please WhatsApp us on +234 8064535633. Biko, ịchọrọ itinye ụmụaka gị na ụlọ akwụkwọ anyị maka mmụta asụsụ Igbo, kpọtụrụ anyị n'akara ekwentị anyị nkịtị asatọ nkịtị 545333. Ọ dị mma, ka anyị bido. Let's start. Anya. Anya. Anya in Igbo language. Eyes in English language. Eze. Eze. Eze in Igbo language. Teeth in English language. Aka. Aka. Aka in Igbo language. Hand in English language. Ụkwụ. Ụkwụ. Ụkwụ in Igbo language. Leg in English language. Mvọ. Mvọ. Mvọ in Igbo language. Nail in English language. Ntị. Ntị. Ntị in Igbo language. Ear in English language. Isi. Isi in Igbo language. Head in English language. Afọ. Afọ. Afọ in Igbo language. Belly in English language. Ọnụ. Ọnụ. Ọnụ in Igbo language. Mouth in English language. Ire. Ire in Igbo language. Tongue in English language. Mkpịsị ụkwụ. Mkpịsị ụkwụ. Mkpịsị ụkwụ in Igbo language. Toes in English language. Ikpere aka. Ikpere aka. Ikpere aka in Igbo language. Elbow in English language. Ntutu isi. Ntutu isi. Ntutu isi in Igbo language. Hair in English language. Imi. Imi in Igbo language. Nose in English language. Ọ dị mma ụmụaka, ebe a ka anyị ga-akwụsị omume anyị na nke taa. Anyị ji aka na mụtara ọtụtụ ihe n'ihe anyị mere taa. Biko, chetakwa ka ị na-ahụ ihe onyonyo a kwa ụbọchị ka ị nwee ike na-amụta karịa ka isi amụta. Alright kids, we end our lesson for today here. Remember to always practice with this video so that you learn better. Thank you for staying with us. Bye for now.